ana m ekele gị onye hụrụ n'anya n'iso n'ihe mmemme nke GCK kwa ụbọchị taa. N'ezie ama m matara nke ọma na ndụ a nke anyị na-ebi n'ime ya nwere ọbụladị ụkpụrụ na iwu nke na-achị ndụ a ka Chineke si wee kee ha. Enwere oge ịgha mkpụrụ, nwere oge iwe ihe ubi, enwere oge udu mmiri, nwere oge ọkọchị. O ruo n'oge ọkọchị ị ga-ahụta ya na ihe niile mmiri niile ga-atakọrọ na-abụghị ndị n'oke osimiri. Oke osimiri na onwe ya ga-atarata wee dị ana. O ruo n'oge udu mmiri ebe niile ga-ejupụta na mmiri, ma ebe mmiri na-asa asọ dị, ma ebe mmiri na-asa asọ dị, ị ga-ahụ na ihe niile bụ ihe a kọrọ akọ n'ubi na-enwe ndụ ọhụụ hụ ka ha na-epupụta na-etolite. Otu a ka o si wee dị n'ihe niile. Chineke na haziri ụwa ka o nwere oge ihe ọbụla na-abịa na mmezu dịka atụmatụ ya si wee dị. Ana m anabatakwa gị ọzọ na-eme ka ị mata n'ihe mmemme nke GCK kwa ụbọchị taa ga-abụ nke pụrụ iche. Onye mgbasa ozi ọma Kumuyi na-aga izi anyị ozi wee kụziri anyị ihe maka nwaanyị nke nwere ndidi wee chere oge Chineke mgbe Chineke nna bịara wee zute ya na mkpa ya. Gee ntị nke ọma. Lee anya na amaokwu nke 27, amaokwu 27, ebe ọ nụrụ ihe niile banyere Jizọs, o wee bịa n'azụ ya n'etiti igwe mmadụ ahụ wee metụ uwe ya aka. Ị ga-emetụ Jizọs aka taa, ọ ga-emetụkwanụ gị aka taa. Ihe ahụ nke na-eme gị ji atụ egwu, ahụ agaghị adịkwa m mma ọzọ, ọrịa ga-egbukwa m. Nebukadneza wee sị, agaghị m echetakwa nrọ ahụ m rọrọ ọzọ, agaghị m enwetaghachi ihe ahụ m maara na mgbe gara aga. Nke a maọbụ nke ọzọ ekpughere m n'oge gara aga, ikekwe ị na-eche na nke a funarịrị m ma a ga-enwetakwa ya ọzọ. Ma ike na ume na ọhụ na mpụta ihe na ihe Chineke mere na ndụ m n'oge gara aga na ma agaghị enwetakwa, ị ga-enweta ya taa. Asị m taa na ị ga-anata ya. Mgbe ọ nụrụ banyere Jizọs, o wee bịa metụ ya aka, metụ n'uwe ya aka. Lee na amaokwu 28, n'ihi na ọ na-asị, ọ bụrụ na emetụ m naanị uwe ya aka, a ga-azọpụta m. Nke a ga-abụ asụsụ gị taa. Dịka ị na-emetụ ya aka taa, a ga-eme ka ị nwere onwe gị. Ihe niile na-efu efu na ndụ gị, a ga-enwetaghachi ya. Ọṅụ nke lara ka naanị na ndụ gị, ọ ga-abịa n'ike na ebube. Ike na ume nke lara na ndụ gị, ị ga-enwetaghachi ya taa. Na amaokwu 29, ngwa ngwa isi ọbara ya kọsịa, isi ọbara ya kọsịa kpamkpam. Ogbugbo wee bịara nwaanyị ahụ. Ọrịa o buru kemgbe afọ 12, ya na ọrịa nọ na-agba mgba, na-alụ ọgụ, n'obi mgbawa, n'iru uju, na nsogbu ogologo afọ 12. O nweghị ụbọchị ọbụla o nwere onwe ya. Ma ngwa ngwa Kraịst batara na ndụ ya, ihe dị iche wee dị. Ngwa ngwa o metụrụ Kraịst aka, ogbugbu ikpeazụ wee bịa nye gị. Maka gị nwawo, maka nwa iku n'aka, maka nwunye gị, maka ụmụ gị, maka di gị. Ihe ma aka n'iru ahụ nke kụtụrụ gị n'ala n'oge gara aga, ugbu a o wee dị ka m ga-anwụ n'ime ọnọdụ a. Ị gaghị anwụ n'ọnọdụ ahụ, ị gaghị anwụ n'ọnọdụ ahụ. O wee hụ n'onwe ya, mara na arụ ya na emere ya ka arụ dị ike na ajọ ọrịa ahụ. Lee na amaokwu 34, amaokwu 34, o wee sị, ma ọ sịrị ya, nwa m nwaanyị, okwukwe gị azọpụtawo gị, laa n'udo, si n'ajọ ọrịa gị wee arụ dị ike. Egwu na ụjọ wee gbalaa, okwukwe wee bata nye Nebukadneza. Egwu jidere ndụ ya. Onye bụ ọchịagha na-achị obodo Babilọn niile, onye mbụ n'ụwa n'oge ahụ, egwu na ịtụ ụjọ wee kee ya agbụ. O nweghị ihe ọbụla ọ ga-enwe ọṅụ maka ya. Gịnị bụkwa n'isi ọṅụ ya? Egwu na ụjọ wee jide ya ruo na ọ chọrọ igbusi ndị niile na-enyere ya aka mgbe ahụ, ndị ọ na-atụkwasị obi n'oge ahụ. Ọ chọọ ka o gbusisia ha,
ma ugbu a mgbe Daniel batara Daniel wee sị enyela onwe gị nsogbu nke na-adọkasị uwe Krismas gị n'ihi nke a enwere Chineke nọ n'eluigwe. Chineke ahụ ga-egbo mkpa gị ewee gboo mkpa ahụ. Ana m abịakwute gị taa na-akpọsara gị na enwere Chineke nke dị n'eluigwe. Enwere Chineke nọ n'eluigwe, ọ ga-egbo mkpa gị. Ị ga-enwetachi ihe niile funarịrị gị. Ọ ga-ewetachi ihe niile ọbụla nke mere gị ka ị nwee obi ụtọ na ọṅụ n'oge gara aga. Ị ga-enwetachi ha taa. Taa bụ abalị mkpughe nwetaghachi n'ime ndụ gị n'aha Jizọs. Ghọta nke ọma o na ọ dịghị nwoke ọbụla, dịghị nwaanyị ọbụla nke pụrụ ime nke a. Ọ gwụla naanị Chineke nke dị n'eluigwe, ọ ga-emere gị ya. Ndị enyi m, aha m bụ Paul Baloch. Ị na-ekiri GCK kwa ụbọchị gị na dọkịta Kumuyi. Dịka anyị gere ntị n'ozi a, o nwere ihe ndị gbapụtara ihe ndị anyị ji aka ugbu a. Nke mbụ bụ na oge ọkọchị anyị na-anọ n'ọrụ na mgbakasị arụ n'ihi na okpofu na-adị, anyị na-asị udu mmiri ọya bịakwa ọzọ. Nke ọzọ anyị na-amụtakwa bụ na n'ezie na nwaanyị a bụ onye nwere ndidi wee chere mgbe Jizọs Kraịst bịara gbazute ya na mkpa ya wee gboo mkpa nke o nwere. Nke atọ bụ ihe anyị na-ejide aka bụ na onye nwaanyị Jizọs Kraịst ebumnobi o nwere wee nye anyị. Ọ bụrụ na anyị na ya ga-enwe mmekọrịta na ọbụladị na-ebi ndụ nke na-adịghị ezi mma, na naanị ihe ọ ga-ewebe oge ọ ga-emezu ebumnobi o nwere wee nye anyị. Ọ bụrụ na ị chọrọ iwere ndụ gị nye Jizọs Kraịst taa ka ọ bụrụ onye nzọpụta gị, bụrụ onye nwe gị, olee ebe ị nọ? Welie aka gị elu. Ngwa si ebe ahụ, si na nsogbu nke ọchịchịrị, ike ọchịchịrị, si ebe ahụ pụta. Onye nwe anyị gọzie gị, Chineke anyị gọzie gị. Biko guzo ọtọ n'ụkwụ gị, guzo ọtọ, guzoro Jizọs, guzoro Jizọs dịka onye agha nke obe. Ugbu a na ịghọtawo na ọ bụ onye nzọpụta m, na ọ bụ onye nwe m. Ugbu a ịghọtawo na n'ọbịa ji ike nke na-ala ike niile n'iyi. Ike ọbụla na-emegide ndụ gị, ọ na-ala ya n'iyi. Ọ ga-azọpụta gị. Gbanwee ndụ gị o wee dị mma. Welie aka gị elu, guzo ọtọ n'ụkwụ gị, si onye nwanyị lekwa m n'ebe a. Ana m eguzo ọtọ. Achọghị m ịnọ n'okpuru ọchịchị nke ike ọchịchịrị, nke ike nke ọrịa, ike nke mmerụ, ike nke alaeze ọchịchịrị. Achọghị m ịnọ n'ime ya ugbu a ana m abịakwute Kraịst ka wee jikọọ mụ na Kraịst ọnụ. Ana m anabata ya dịka onye nzọpụta m, ana m anabata ya dịka onye nwe m. Welie aka gị elu, guzo ọtọ n'ebe ọbụla ị nọ, si onye nwe anyị, ana m esi na mmehie m na-apụta, si na alaeze ọchịchịrị niile na-abatazie n'ime alaeze nke Chineke, ịbụ onye nwe m na onye nzọpụta m. Guzo ọtọ n'ụkwụ gị dịka m na-ekpere gị ekpere. Chineke nke eluigwe, anyị na-akpọku gị n'aha Jizọs. Anyị na-ekele gị n'ihi ọkpụkpọ oku, n'ihi nwekọ na njikọ na nchegharị na mgbanwe ka anyị nwere ugbu a. Onye nwe anyị, ma rịọ gị ka ha rabụ ndị niile na-azụ oku a, gbaghara ha mmehie ha n'otu n'otu n'aha Jizọs. Wezuga ntaramahụhụ nke mmehie n'ebe ha nọ. Wezuga nhụjuanya na mmetọ nke mmehie n'ebe ha nọ. Laa ike nke mmehie n'iyi n'ime ndụ ha n'aha Jizọs. Nye ha nzọpụta, mgbaghara mmehie, nwere onwe na mgbapụta zuru oke ugbu a n'aha Jizọs. Ekele dịrị gị onye nwe anyị n'ihi na ị na-aza ekpere anyị. Wezuga aha ha n'akwụkwọ nke ọchịchịrị, wezuga aha ha na alaeze nke mmerụ, kpọbata ha na alaeze nke ọkpara gị bụ Jizọs Kraịst. Ka ọṅụ nke nzọpụta gị bata n'ime obi onye ọbụla ugbu a nke guzo ọtọ n'ebe a. Ekele dịrị gị onye nwe anyị n'ihi na ịzawo anyị arịọ n'aha Jizọs. Toonu Chineke anyị. Kraịst, nkume ahụ nke site n'ugwu pụta na-enweghị aka wapụtara nkume ahụ, o wetaworo gị, o wetawo nkume, o wetawo alaeze niile ndị ọzọ n'ala. Ike ọchịchịrị alawo n'iyi, ike nrịrịa
alawo n'iyi, ndị mmụọ ọjọọ adawo, ọnwụ mberede alawo n'iyi. Ugbu a nwere onwe bụ nke gị, riwe uru dị n'ime ya, riwezi uru dị n'ime ya. Ugbu a ana m agwa gị na ike niile nke ọchịchịrị na ike ekwensu alawo n'iyi na ndụ gị. Kraịst ga-achị na ndụ gị na nnapụta na ọgwụgwọ nsọ na ike na ebube n'ime ndụ gị taa. Welite aka gị elu ugbu a. Ọ bụrụ na ị chọrọ ihe ịrịba ama, bikwasị aka gị n'ebe ọzọ ị nwere nsogbu ahụ. Onwe gị nsogbu ọbụla nke ga-afọdụ na ndụ gị, na arụ gị, na mkpụrụ obi gị, na ezinụlọ gị, ngwa ngwa ekpechara ekpere n'ụbọchị taa. Na-eme n'ikpeazụ, tụlee onwe gị, ihe ịrịba ama ewerewe ọnọdụ n'ebe ahụ. Chineke nke eluigwe, anyị na-akpọku gị n'aha Jizọs. Anyị na-ekele gị n'ihi mkpughe nke furu efu nke ị mere ka anyị nwetaghachi ugbu a. Ikpughewo ya, kpughee ihe nzuzo ahụ wee nye anyị, igosiwe anyị ihe ahụ zoro ezo na alawo ọrịa niile n'iyi, nrịrịa niile alawo ha n'iyi, ike ọchịchịrị niile alawo ya n'iyi, ọnwụ mberede alawo ya n'iyi. Ugbu a ịkpọpụtawo anyị site n'olulu na mkpọrọ nke ịbụ ndị adọrọ n'agha, wee kugote anyị n'ogo dị elu ka anyị na Kraịst wee nọ n'ebe dị n'eluigwe. Ana m ekpe ekpere n'isi ndị a niile na ike nke Kraịst ga-apụta ihe n'ime ndụ onye ọbụla n'aha Jizọs. Ike niile nke ọchịchịrị, ike niile nke ndị mmụọ ọjọọ, laa ya n'iyi n'ime ndụ ha ugbu a. Ka nrịrịa niile bụrụ ihe a lara n'iyi. Ọgwụgwọ nsọ nye onye ọbụla, nnapụta nye onye ọbụla, nnwere onwe na ịchị isi nye onye ihu na onye azụ. Ana m arịọ gị onye nwe anyị, ebe ọbụla ọrịa na-awa anya site n'isi ruo n'ọbụ ụkwụ, wezụga ya kpamkpam n'aha Jizọs. Iwe ara n'isi mgbaka alawo gị n'iyi ma chụpụ gị. Ihe zara aza n'olu maọbụ nke zara n'afọ maọbụ ọrịa ori nwa n'ebe ọbụla, ọgbakpụrụrụ kwụchaka mkpim n'ebe ọbụla, ka ewezụga unu n'aha Jizọs. Ikpu isi maọbụ ahụghị ụzọ nke ọma, ịhụ inyoghị inyoghị, ka onye nwanyị gwọọ ya kpamkpam n'aha Jizọs. Ntị ike ekwughị okwu agwọwo unu n'aha Jizọs. Ọrụrụ ọbara ahụ asị gị takọ ugbu a n'aha Jizọs. Ọtụtụ maọbụ ịnya ọbara agwụwo gị n'aha Jizọs. Ihe niile na-enye gị nsogbu n'abalị, ike ọchịchịrị na-akwatu gị n'abalị, na-ala ndụ gị n'iyi, na-agabiga n'ụzọ gị, ana m enye iwu ike ọchịchịrị ahụ, mmụọ ọjọọ ahụ ka ala gị n'iyi, si n'ebe a pụọ n'aha Jizọs. Ana m arịọ gị Chineke anyị, n'isi ndị sọrọ nsi n'ọkpa ha kemgbe ahụ, ekpomọkụ nke si n'ụkwụ wee na-agbagote n'ahụ gị niile, ugbu a anapụtawo gị na nsi ahụ n'aha Jizọs. Amarịọ gị onye nwe anyị, n'isi ndị nwere ọrịa akụrụ maọbụ ọrịa imeju maọbụ ọrịa mkpọfụrụ, onye nwe anyị metụ ha aka ugbu a, gwọọ ha kpamkpam n'aha Jizọs. Ụdị nrịrịa ọbụla, ụdị nsogbu ọbụla, ụdị nhụju anya ọbụla ka ewezụga ya na ndụ gị ugbu a. Kraịst ahụ nke bụ nkume isi nkuku ụlọ, nke nzọpụta anyị, nke ọgwụgwọ nsọ anyị, nke nnapụta anyị, nke ịchị isi anyị, ka ọ laa ihe ọjọọ niile, ihe ọjọọ niile n'iyi na ndụ gị ugbu a n'aha Jizọs. Iwerewe onwe gị, asị m na agwọwo gị, anapụtawo gị, mpụta ihe ya na ndụ gị ugbu a, ka ọ dị ire na ndụ gị ugbu a. Ike nke Chineke jee ozi rụọ ọrụ na ndụ onye ọbụla ugbu a n'aha Jizọs. Emezuwo ya, emewo ka ọ pụta ihe. Iwerewe onwe gị, agwọwo gị. Ekele dịrị gị onye nwe anyị n'ihi na ịzawo ekpere anyị. Anyị arịọ
n'aha Jizọs. Jeze onye obiọma nara ekele papa malite n'ọgwụgwụ wherever you will be nara otuto papa ịmara papa anyị na-ekele unu maka iso anyị na ọbụladị ihe mmemme ọzọ nke GCK kwa ụbọchị nke bụ mgbasa oziọma nke ozuru mba ụwa ọnụ anya Kumuyi onye mgbasa oziọma na-enwe anyị na-ekwu ị na-enwapụta ịhụnanya Chineke nke karịrị nghọta nke mmadụ na mmasị o nwere ịtụziri gị aka na ịnọnye gị ụbọchị niile nke ndụ gị. Ọ bụ ọyị nke na-anọ nso karịa nwanne onye nwere ike ịdabere na ya. Obi anyị na-asụ kpọnụ ọṅụ ndị be anyị maka na unu sonyere anyị n'ụbọchị nke taa na GCK kwa ụbọchị. Ụzọ kachasị mfe anyị na unu ga-esi na-akparịta ụka bụ site n'ọwa ozi anyị nke bụ gckhq.org/connect. N'ebe ahụ ị ga-ahụta ụfọdụ ihe ndị anyị na-ewepụta iji wee nyere gị aka iji wee mee ka ị na-eto eto n'iji okwukwe a nke gị na Jizọs Kraịst bidoro. Biko mee ka anyị mara ka o si wee dịrị gị. A ga na-ekpere gị ekpere, ọ na-agụsi anyị agụ ike ịhụ gị ka ị na-esonyekwara anyị n'ọgbakọ GCK nke ọzọ nke na-abịanụ. Daalụ.